Ọhaneze ndị Igbo ekene m unu ụbọchị nke taata. Achị m ka onye chee nya zalụ biko na n'ụzọ ji wee bịakwa na ozi dịrị ndị be Mathias. Ndị be Mathias is beginning are beginning to become a public problem for everybody. Ọ bụrụkwa ka esi eme, ọ bụrụ ka esi eme. Mathias na-achọ ibute ethnic religious crisis n'ala Igbo anyị. How can you ignite so much hate in the people na-asị na ị na-achọ ịzọ? Ị na-ignite so much pain and hatred among Igbo people. Na-age ntị, ha na-asị ka emechie churches wee lụọ factory, mana ha anaghị ekwu ka emechie mosques. Mosque, Muslim is not part of religion. Ndị dibịa is not part of religion. Na mmadụ pụtara na-eme omenala, na-ekpe, na-efelu Chukwu, na-efe dibịa, na-eti isi ala. Ichefuta na ndị Igbo ahụ nwekwa thousands of Igbo Muslims. Isikwasị mechie mosques ka ewere ya lụọ factory. A na-ekwu ihe a na-ekwusi eke na Mathias file na ozi ha na-ezi bụ ezigbo ozi. Ha bulie gbago Lagos, bulie gbago ugwu Hausa. Ụfọdụ ndị n'obodo oyibo bịa na-asị m na comment section, ee na Jesus is no longer preached here, Jesus is no longer. Ka m gwakwa gị na ịda ama ya does not mean na adịghị preach ya. A sị ebe onye amamihe onye ọzọ kwụsị ka onye ọzọ na-ebido. Go all over the world. My church, Dunamis Church, Dunamis International, head pastor by Dr. Paul Eneche, has a branch even in Pakistan. A branch in Pakistan, Lebanon, Libya. Ị na-anụ? Anaghịzi ekwu branches na Nigeria, nke ahụ is uncountable. M na-agwa gị outside, even India, Rwanda, they have branches all over those places. Mana Mathias pụtara na-akụ yili na-akụ ihe na-enweghị isi. Gọọmenti Anambra steeti niile ibido gwọwa ndị anụnwokwu. Ọ bụrụ ka isi m ịchọrọ ime ihe nke gị, ime ya bala okwu n'ụlọ, bala okwu n'ụlọ. Onye zi ozi ọma ọnụrọ ịkpọwa ya nwa ekwensu imite na ka egbue, maka na gụwa na onwe nke gị ọ dịrị ọrụ gị na mma mgbe a na-agwa gị ya bụ okwu ka ị kweta. If everybody Chukwu ga-ajụ ụjọ onye ọbụla adọndịdị amara onye bụ eziokwu na onye bụ onye asị. Biko na emekere na harassment video this man je na-enye ndị mmadụ n'ahịa, because they believe in Jesus Christ and they believe in God and they are serving God with their full chest. Na emekere na ihe maka nsị ekwu okwu a ị na-enwe n'emegodi video akụ n'ụfụ. Doctors, all of them. Your pastors get private doctors and they carry mopol, they waka. All your pastors, AK-47. Some of them, they give you apron. Say when they shoot you, you no can enter. Your pastor carry AK-47. Look at this woman. I pity this one. Because if you sell finish now, this crayfish, she will go sow seed and divide her 2,000 into two. Carry half, give one criminal. Say she's giving to God. Tony Onye. Eh? See the kind cathedral where they build here. If they turn this church now to factory now, eh? All more than 5,000 youth will get job, and kidnapper go reduce. You don't know? If they turn this church now to factory, they can employ 5,000 youths. Kidnapping will reduce. But you will get this kind of church in your village where there's no electricity, and you're inside there praying for job. God, give me job. In a village where there's no factory, no be madness. Eh? Church is a scam, and your pastors are bandits. Very soon we begin to arrest them. Anybody that come again and say do miracle, eh, he will prove it. All the cripple in your village are still crippled today, and they all go to church. Some blind people you know in your village, they are still blind and they are still going to church. Yes, every day for Facebook, pastor, this man come with the K leg, now he's going with the ball leg. Give Jesus a big hand, a clapping hand. Carry your own cripple, go there, man, go carry and go house. They are all criminals and bandits, now they tell you. Are you getting what I'm saying? The Bible you are carrying is written for you by a white man, Oyibo. King James is the king of England. Queen Elizabeth, this was where the great grandfather. Queen Elizabeth the First, a homosexual, and I read this King James version where they carry up and say the word of God. If you graduate today in Japan, in Cambodia, in Italy, in even Egypt here, as a student, you graduate, company they work for you. But look at them here in Nigeria. When they graduate, they are quoting Isaiah book say, I shall be rich. They are on there for the book of, it's written in a book in the Bible. That is the brainwash of Nigeria youth. Person go read petrochemical engineering, and graduate and come out with microphone. You see him somewhere shouting da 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 raba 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 fire fire fire. That is he. That is his 4 years of university. Mugu everywhere. And you have the God to come and challenge you. Who born you? Who church where they go? Anytime you go to church, you go to hellfire that day. Any day you go to church, madam, hellfire they wait for you. Church for Bible. Who write Bible? Now Britain write and give now you. God will write Bible. You see the mumu. Hey! Who the church? Did you see where God was writing it? Satan. Wait. Satan is a Christian, so you know. Satan is a Christian. Madam, Satan is a Christian. You know the tire for it is only church that gets church of Satan. Only church has church of Satan. Finish. You no go see Muslim of Satan, no. You no go see Judaism of Satan. You no go see Chikumun of Satan. Only church gets church of Satan. Finish. Eh? Madam, Ekwensu is the deity that fights for the Igbos in ancient time. The name is Ekwensu. Satan and Ekwensu is not the same. Satan is your own Ekwensu in the Bible where they say your God pursue from heaven. Come the and make it torment you for earth. Your God then will Satan for heaven. God no fit defeat am. God just can't join you here. Your God see that accuse you, say you commit sin by the hand of Satan and cast you to hellfire. And you're following that guy, your God. Your God creates heaven and wait, you know, Bible God creates heaven and earth. Only Adam and Eve. Who did the Cain marry? Where born everybody? Wait for this one. Who can marry? Because Bible not talk say Adam born a woman. Where were Cain of wife come from? Okay, Cain marry his sister Abi. I didn't hear. You go here talk today time. No, no, no. Come back to your seat. Come back to your seat. In a boss. Eh? Noah, the time for Bible say Noah, the boat now, the water dry. All of you are wrong. You never, you go see media. When the water dry, the boat of Noah now rests on the mount of Ararat. And Atlantic, go to your map. You see where the map of Ararat today. So the rat way from there, trek, pass Atlantic Ocean, come to come they chop your crayfish, abi. Sense no, common sense no one tell you something. Cock and bull story, Rat is from Atlantic, trek, reach Rubokoro, they chop your crayfish. Ekelekwa m Igbo niile kene ihe na-ejere Igbo ozi biko na ka nsokwa ekwu okwu na m na-ekwu ya sị ihe a ha na-eme nwa anwalute mụnwa na onwe nke m nọlụ ebe na-eme harassment like this. Nkewa phone gị ntiwa gị isi. Ohe mụ na-ekwu ịgba m vidiyo na m na-epreach ọ bịa na-agwa m okwu nsị gị ka I'm not interested. Amago m ebe a nọ na m na-aga n'ụzọ ịbịa as a church nye m flyer. If I choose to accept, I will na m achọrọ njụ na m despite the fact yes I'm a Christian. Inye onye ọzọ ịghọtago mana nke a bụ ịdị na-ezi m ozi na-amịa mmụọ by fire by force. Ọ bụrụkwa by fire by force o ịghọtago ọ bụrụ by fire by force anaghị eme ya na olu onye o jee asị ụka onye je onye bịalue ọfụ n'anya ndị be Mathias ka m na-ewejuru ozi onye ọbụla na-asọpọtụ Mathias kpọọ na caution anya the kind of hate speech against Christianity Mathias na-promote na page ya is unheard of in anywhere. Is very very onye ọbụla kwuneta ha n'okwu against Jesus pastor God Mathias epost ya na page ya. Echefuga the kind of atrocities na-eme na na-ebu almost part of the eastern side niile kidnapping niile na-eme n'Enugu steeti n'ụzọ Nsụka Nkanu Nsụka Enugu steeti anaghị agazi ya aga for the past 3 days confusion kidnapping na-eme dị ọ na-adị ekwu maka ya every day ọ pụtara na life every morning Jesus sị gị Jesus asịrọgụ ọ ha ala sị na ọ bụ ha ala ọ dịghịkwanụ mma Igbo bụ ofu nwanne na nwanne emegidekwala ihe a even Ojukwu na-azọ Biafra has never come out to criticize anybody. Ọ na-aka esi zọ Biafra nwana isi na ndị abụ ndị ala ndị abụ ndị ụka has never for one day insulted your belief mana ịpụta ikporo ụka n'ọnụ Jizọs asị gị Jizọs asị gị Mathias you ebu Bible one day you ebu Bible were ọnụ eji elu ji na ede confess ya na Jesus is Lord. If not, if you also ya wụrụ billions of naira ka ị nwe you will never have peace. Neke ede Tachacha upon ihe niile pụta 200 million challenge, 100 million, mana members gị na chọọchị, church floor gị sef na-emecha, you cannot even tie it very well. A na-ana nnakọta offering nye gị, ije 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 wuo na estate gị, were ya na-eme radio promotion. Nyere onwe gị aka. Jobless people juru na chọọchị gị. Help them first to start with, as a charity begins at home. Ekwuchakwa m ka ọha m n'ọnụ.